Mọrọ lụọ ndị be dọ na be mmemme everyday na mmetụ obodo eze jike nne m ekwue tọrọsi iwe were nụcha mmemme anyị yadịbanyo mmadụ oke ga-eze mba ụbọndala egwu mmụọ bụ origbo dịka gbara ọsọ ọgwụ ọbụrụ nye nwanne kolia n'ọnụ anya nwanne da iso ụmụta ụjọrọ ya ịnụlẹ ị na-eti mụ n'uche nnekwu ọnụ mee nwanne da ụgwọ dịrịgo nwa agwụ mbara bịa ụgwọ n'ihe idume ị na-ọbụ ọgbụ isi amara bụ ma ọ bụ agwụba rụrụ nkọ ya ndị mụ na anyị jee taa agbagbugo enyi bụrụ enyi n'alụ ụlọ omemgbe oji ọka si ebugolu mechi n'igwe nwanne enye omemgbe oji ọka si ebugolu mechi n'igwe nwanne enye ine nne m ọta dị mma anya na mụ ọmabụla nnu oyido anya nọ n'ime enyo anyị na mụ ka anyị na-ekpeli ikpe anyị ọmabụla n'oyido egwu sọnde nwoji aka ọbacha makọlọ ihe nna m ogwu tọba agha makọlọ ee jerizu ọba agha makọlọ egwu mmakọlọ akwụkwọ ụgha ndị be anyị oke ịgba mụ na sọnde nwa jerizu oji egwu nwanne na nwanne mmadụ eji enyi aka egwu nwanne m ele ga-akpe nne m akpere gị ọgwụ otigbolugbo kọ ndị be anyị ele gị nwata ọba che ndị be anyị ọbụrụ nwa na-eme ile small but mighty ndị be anyị na egwu egwu mmụọ bụ origbo dịka agbara ọsọ ọgwụ ugbo ndere nwanne ịsụ moto jọrọ ya kwudo mme kwudo mme dị ego na mma. Don't get it twisted. You are my man from the one. Motivation. Egwu integrity onye mma bụ isọcha. Chukwe, I will never be a violent man. Integrity integrity onye mma bụ isọchara ndị eze. Sorry, Baba. Mmemme nwanne melodi mmekwana mụrụ ọrịa. Integrity. Egwu melodi mmebọ na omelili mụ. Egwu ogwu egwu anyị sọ mọta. Inweta silie. Ime egwu mmụọ bụ origbo dịka agbara ọsọ ọgwụ. Idowo mmebo na amalụmwa. Ya mgbe ịbụ anyị arapụkwa mụ na asụ obodo oyibo. Ịmara na ya jele. Egwu ogwu egwu anyị sọ mọta. Idume ọ bụ ọkpụ isi amara bụ ma ọ bụ agwụba rụrụ nkọ dọna dọrọ ime. Egwu nwanne m dọna igwe nwunye na mmịata anyị. Ilusi ege na edecha ụbụrụ na-azụ azụ n'ụgbọelu ni. Ọ na-azụzukwu nke ọzọ. Asịsị akpọkwa Ugbo ndị edecha ụbụrụ na-azụ azụ n'ụgbọelu. Egwu nwanne m jidewo m ebe amara m. Egwu nwanne m landị mebara m dọra. Mmemme anyị agbọsọ mmebe nọ n'ije. Egwu nwa gara tijodu ojili nke na-akwụ ụgwọ onwe. Ịbụrụ ego nwa na-enye gị igbo. Egwu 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 anyị sọ m ụta. Ee, dọndọwụ ji ọsọ iru anyị. Ee, dọndọwụ ji ọsọ iru anyị. O jikọrọ nwa ọtọ nwa. Ọ mụ nwanne dọrọ ababa n'ụwa anyị. Quality nwanne m, odogwu na-asa atụ nnọọ ebe ejeli mba natago awọ nnụnụ ka o si jee mba. Egwu nwanne dọ na be m oji na ụgbọelu ya gbara n'ife alụ nọ mmemme na-emoziri m. Egwu agwụdo m agwụdo na amụdara na gwa mmụmụ mmanwụ ugbo ndele ihe agwụdo na amụdara na-ekwe ngwongwo egwu. Hugo Voice nwa chụọba ntụọba nwa aka m igbo nwoke. Hugo Voice ndị be ịwa anya aka mmụọ ya ndị be sụọ ezi ikputu na-asụ asụ odigbo aka bụ onye ime igbo oke anyị tabi na mmanya mgbe eburu gboo ya kwuo nne m alisi nwamba gọ mụrụ unu. Hugo Voice eme igbo oke mmemme nna m ọba eche mma kọrọ gwụrụ m ya dị ka ọba eche ya nna m ọba eche mma kọrọ gwụrụ m ya dị ka ọba eche ya kwuo eche edu ọba eche mma kọrọ ndị be anyị. Quality nwanne le gị nwa bere m onye nwanne arụnụ nwa bere ndị be anyị. Ya kwuo nwanne m ọta dị mma sọ na iri ka m chere ike nnọọ udogwu na m anambara unu agbasugo ndị ọkọ nkọrọ na mmanya naira atụ ọba nwọte dịka aba azụ ya kwuo okwu egwu anyị sọrọ ụtọ. Integrity onye isi ọchara ndị eze, integrity onye isi ọchara ndị eze mgbatị na-akwa ozu iru anyị chụrụ gbọmgbọm. Ya kwuo ịsụ ụmụta ama m ịgba mụ na Paul nwanja nwanja wo onugwu nnọọ ọnwa tiwe mmemme idume nwanne dọna ikele ịnụ nwa ya jem ata mmụọ nara mmụọ takwa gbaka ibe nzegwu nwa tiwọwa ndị be tikelu nzegwu ebe ejarụ ha egwu bụ obisi mara abụ ma ọ bụ agwụ ba rụrụ nkọ mmemme wee mụ na ijata agbagbugo enyi egwu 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 anyị tụọ mụta jebeje wee bụla atụ na lụọ nwanne tu na otu emi igbo nwoke ngoli ngoli anyị sọ mụta ya mma ịbe anya rụọ ego mọlụ everyday nwanne m eji ike iji kabụla man onye ogologo ọmọ bá tọ́lá sí n'ọnụ mekene unu ìjọba igirigidi ebe anyị unu na onugbu. Ya gwuo nwanne m ụlọ na-abere ndị na-akpọ gị ekere ka chọọ ka nte polu gị egwu ihe ndị isi ka nye ji fonu n'onwere ka ọ bụla onye ọcha chọrọ ka ọ kwa gị ego ka nje niwezie n'ime nwere alụghị mụọ ní ọmọọcha alụghị mụọ ní ọmọọcha ndị be tunu so ti wọn ba tinu so ti wọn ba ọgbagbu enyi na ọrịa naira nwatu ọbọ imo ọdị keke na-emile onyiru anyị ụnara mara medu ụmụaka aja mbọ n'ọrịa na mmanya ebelusi m na mmanya anyị okechu ọgwụ gbanwe igbo nwoke mmadụ gbulie n'aka oji kala ma ọ bụ agwa iji nwata mma na ọ bụ nwee jegbu anụ gbara ajị na igbu mee ojo mee ojo mee. Lóṣè dán lẹ́mọ̀ta dị mma ẹ̀dọ̀ na òun jù ọ̀sẹ̀ mi ata anyị. Mmemme mmegbu ịkpa mụrụ ọrịa. Egwu nwanne Melody mmegbu mụrụ ọrịa. Ine anyị si na iwe ome n'ite mmiri akọ na ya. Ee, iwe ome n'ite mmiri akọ na ya. Yakwuo ndị be mmebe ochi ara ha. Melody mmebe na mụdọ. Ibu me tinesa atịna atọ atọ ni na mụdọ ya. Egwu ọkọgwụ ibo na mụdọ ya. Ee, amako tebe mụdọ ya. Amara m oke tumọlesi na mụdọ ya. Egwu ogwutu da ekwe mụdọ ya. Himana jere mmiri abatụkpalụ m ewu mụdọ ya. Egwu izi nwa egwu na mụdọ ya mere m mma. Ilu mẹ́ mọ́ra Anambra dánú ẹ́. Ụbọchị nwanne ụlọ iso akwụrụ nwanne bụ n'okwu abụ nkere egwu m. Nye mụ mụrịbụ mụ ọba ka anyị ga bụ ta mgbọrọgwụ n'ajọ ọhịa amalị m. Ihe ihe mgbasị ndị obodo anyị na-eti mkpala n'ọhịa. Ababa ka eje ka ọlụ anyị bụ agwawa ndị mmewe mụrụ ọba kụnụ kwa ata ihe ọlụ ka anyị ka ihe ọlụ na ndị ọkọnkọrọ abịago n'ọbịa anyị baba jụ gbaragbara mmemme ndị mmewe obodo mụrụ ọba bụ akpasịalụ aba gwa iru anyị aba gwa iru na iru je kara jezie n'oke okwu agbakwado wọ́n mú èso mọ́tọ́wọ́ jọrọ àìbẹ̀lú n'isi mmanya ọbọrọ ụmụazị na-akpa igwe ndị bụ singụlụ singụlụ o were ndị bụ mgba na-abọ o were ndị bụ ọnụ na-abọ owu mgba na mgbu n'isi mmanya ike chu mkpawa o bụ kara kwụrụ n'oke ehe eze bilite akpanwe igbo o bụ pọnkwụ kwụrụ n'oke okwu ehe ịmalịa ọgọzi na dinta nwe igbo tu paịpụ ka ọ na-agba n'ime ọhịa. Igwe bụ obi isi katịrị ka o kwuru n'ọkụ okwu ndị be anyị Chinedu agbagbu katịrị ka o kwuru n'ọkụ okwu Ikechu dada o bụ singụlụ kwuru n'ọkụ okwu egwu mma ọba ndị bụ igwe abakwuche n'oge okwu mgbe ogwu egwu na omota ji ọnụ nwekwuru n'oge okwu ịtụ mọtawo jọrọ ọga mgbe tụrụ ndị odogwu egwu egwu ịtụ mọtawo jọrọ ọga mgbe jiri ọnụ m tiwere ndị odogwu egwu ndị be anyị onye na-eti egwu n'iru ọgwụ na ọ na-eme odogwu ee onye tiri egwu n'iru ọdọgwụ ọ na-eme odogwu ya ndị be anyị onye jere egwu n'iru ọgwụ na ọ na-eme odogwu idume sọnde sọnde akwa obu unu na-abụ sọnde sọnde akwa obu nwamote dịka vas ndị tụrụ igwe enyi na mmanya mgbe egwu anyị so mụta eji m singụlụ kwụrụ ọtọ pụta ịgba mma nna tụ ebuka mụ ọba ihe nna m ogwu tụ ọba aba nyere m akpịla agwụ n'ọkwa n'enu osi ibu mee ee ya gwa ịsụ ụmụta nwoje ọrụ ọbịa anyị gbakwụọ ka anyị nara mma obodo anyị ji ọkpa anyị ji ọkpa lụ n'ebe a na-akpọ ejesie mụ ilusi ejesie mụ na-ejela asa nwa anya ha anyị bụ agba dị igwe ese n'ụtụtụ ruo mgbede ee anyị bụ agba dị igwe ese n'ụtụtụ ruo mgbede ebe ebe anyụọ n'ọkwa igwe marụba nataza n'ọda anyị bụ akpọ ndị ọmụ akwụ unu nọzụkwa n'ọmụ akwụ kwa kweteli Nnamdị Nnamdị katọsa obu obu igwe kwụrụ n'ọhịa ha nwa bụ nwanne duti bụ igwe kwụrụ n'ọmụ akwụ bọni nwachobara bụ igwe kwụrụ n'ọmụ akwụ onye ka nwanna nwuse obu tu paịpụ kwụrụ n'ọmụ akwụ Sọnde kekere karaka obu kwụrụ n'ọmụ akwụ ehe Ikechu mkpawa bụ kakara nwe kwụrụ n'ọmụ akwụ ubom Chidozie Igbo obu kara kwụrụ n'ọmụ akwụ anyị kwado ya egwu Sọnde ihe ike mọte pọmpụ ka ọ na-agba n'ọhịa mmemme integrity onye ma akpọ isi ọcha mana integrity ama akpọ isi ọcha nwoke n'ụwa abịa mmụọ akwụ Emi Igbo nwoke mụ ebe ọ bụ anụta ha. Elege elege wahala. Emi Igbo nwoke mụ ọba. Egwu nwanne m ekọdụ. Wọ́n nínú wà níbẹ̀ mẹ́kọ̀ọ́. Gọ́dí wọ́n mú ẹlẹ́gì wàhálà dọ́gbalá nwunye sọ́ni integrity ma gọ́dí na alụ amị inú ya ibu bá mụ Anambra. Mmemme ma na nwunye sọ́ni amụghị nwa ba mụọ ya nwoke m. Ejere m ibe ụdọgara odu mmeje mọpụla ahụ. Eluru m ibe ụdọgara na alụrụ m ibe sọnde aka. Integrity nwanne m. Okike sọnde nwanne m. Odogwu emi atụ obodo eze na ataligolu moto de. Ndị be anyị ebe ọ na-aga n'okporo ụzọ. Ee, ndị ọnwa bịara ebe abalị bịa. Anara nwanne m moto ma anarị ya ndụ ya. Gbanarị moto ma wejiri ndụ ya. Ọzọ na-abịa integrity ọzọ na-abịa ebe wa bụ moto wee bugolu ke gị buluga wa bụ moto gị wee bugolu ke gị bulu integrity ọzọ na-abịa ịnụle yegwu izu moto arọnụwa bewa beche mmemme nwanne etiri nwanne nụsalba mgba mgba egwu egwu mma ebe anyị ji chọọ mụ ka m bịa nne asakusi eligo ogwu magara nwee ju ili anụ nne ọgba nkwụ agbaghị banụ ụwa nwee dọrọ ịkpa nkwụ amosu bụrụ nwa na-akwa akwa ma ọ bụ iru nwa na-akwa na nwa ma na-agọ mmụọ anyị egwu ọgwụ jee ibe chukwu abịa nne m abịa n'ọgọ ọgwụ arọnụ na-etiri edu iwe wutere m udoji nwanne m na-eke nwụrụ udoji nna ya dịka hụ ụgbọ ndị ahịa iji na-abịta mụrụ abalị chi ọnwụ gbulie ọgwụ nwanne m sọ ndị agba ọgwụ ana udu gana gana ije nụ nwoke kumekwu dike ụgbọ ndị agbala aka na-aza ka ojiji eje n'ubi ụgbọ ndị mmebọ igbe mụdọra nwanne melodi mebọ ụgbọ ndị onye ọma ladi mebọ nwanne m ladi mebọ ụgbọ ndị nwanne ladi mebọ na mụdọra ụgbọ ndị ọba njije ego alọghị mọni dike ụgbọ ndị leko tawa jire ọnwụ gbule n'iwo ụgbọ ndị latụdụ nze egwu ọnwụ gbule n'iwo ụgbọ ndị ụdọ gara nwa kpere ọnwụ gbule n'iwo ụgbọ ndị yedu ni nwa jezu ọnwụ gbule n'iwo ụgbọ ndị wepụta pitolo ya ọnwụ gbule n'iwo ụgbọ ndị obi ọka abaga ọnwụ gbule n'iwo ụgbọ ndị ike tụagba ogidi ọnwụ gbule n'iwo ụgbọ ndị gbaba njije igbo ngwogwo egwu dike ụgbọ ndị ndo mmadụ emerimeri na-asọ nsọ ụgbọ ndị ha laji danjọni ọnwụ gbule n'iwo ụgbọ ndị anyị na-abụrụ ebe ọ ji akọ na-alụ anya ụgbọ ndị jide nwoke m ehe agwa lụsị ana ụgbọ ndị eso ndị agba ọgwụ ukolomenga ụgbọ ndị anyị na-abụrụ ebe dọm ọkwụ onye mụ dọrọ dike ụgbọ ndị ọba anyị egwu ngwongwo egwu dike ụgbọ ndị gidigidi gwo oti gba mmanwụ garilo emme obodo dike enye ezi ka na dike enye ezi ka ọ dabalị ka ọ n'akụkụ gidigidi gwuo gidigidi gwuo ikolobịa ka egbu ekwe mmanwụ n'aka ugbo ndere asakuso eligo ogwu nwa agara bụ ajụ ili anụ ugbo ndere ọjà kọ na lo ọhụ gbulie n'iwo ugbo ndere wepụta pitolo ya ejima pitolo ya na ugbo ndere anyị na-abụrụ ebe ọjà kọ na-alụ anya Ụbọ ndele epọlụ agwụ ọnwụ gbule n'iwe. Ụbọ ndele mmụọ mmụọ ndị nwụrụ anwụ erika ne. Ụbọ ndele mana anyị anyị bụ ọgwụ je ibe chukwu. Ụbọ ndele ọba njije igbo ngwongwo egwu dike. Ụbọ ndele ya chụdị nwa iwe d'egwu ọnwụ gbule n'iwe. Ikechu ọnwụ gbule n'iwe. Udeze nde miliọnụ ọnwụ gbule n'iwe. Hobu ga-ata n'ịgala ọnwụ gbule n'iwe. Ikechu osi agbara agbala ọnwụ gbule n'iwe. Obi ọka abaga ọnwụ gbule n'iwe. Igi na-agbọ na anwụ igbo ọnwụ gbule n'iwe. Yesi ezu obu ara ọnwụ gbule n'iwe. Yekota nwa jiri eme ọba ọnwụ gbule n'iwe. Yetụdị nwa nze egwu ọnwụ gbule n'iwe. Ikenna onye isi polisi ọ dị ka Ikenna nwa atụ ana odigbo ọgwụ ịba nwa atụ he ọnwụ gbule n'iwe. Iwe anyị ndị ewe mụ ọba ọnwụ gbule n'iwe. Chibụzọ papa nwa egwu ọba ọnwụ gbule n'iwe. Eji ike sesi na mmụ ọba ọnwụ gbule n'iwe. Ai! Na nnukwu n'egwu ngwongwo egwu dike. Ngwongwo egwu. Seribe n'ụzọrọ. Ihe mmụọ bụrụ na dike enye ezi kara dike ezi ka ọ na-abalị nkọ okpotu ogwu nwe ọba be ndị ọba nwe ọba bere deti nwe ọba okpotu ogwu ibe mara mmanwụ ijọ mmanwụ ijọ mmanwụ ọka mmanwụ gba girigiri gwuo girigiri gwuo anyị na-abụrụ ebe nna lụọ chụọ ọba anya bụ n'ebe atụ ọnwụ gbule n'iwe. Sọnde abatụ na mmụọche ọnwụ gbule n'iwe. Ma kpọọ ya ya lọnye ụdọji mgbaji ogwulugwu ọnwụ gbule n'iwe. Nna m dị tọnda na ubalile egbugo nwoke girigiri gwuo girigiri gwuo mmụọ ọba ehe ka anyị ga-apụta mgbọrọgwụ na-achọ ya ma na mmadụ emeriwe anyị na-asa nsọ. Ebe obodo na dike ya ezi ka ọ na-abalị ka ọ na-akwụkwọ ụbọ ndala okechu akwọbanwe igbo oke mmadụ gbule na ọda mmanya izọba dị uche ọnya agwụleri gburu okechu onye obodo mụ ya ka o ji kalịa mmụọ ọba ebe eje mbọ n'ọhịa hobu ga-ata gala nwekpọ ite ngwongwo egwu nwanne ya ọ gbere kristian nwa agwa atụ ka anyị jee mbọ n'ọhịa na nwanne nne ya na-agụ ndị agwụleri gburu nwanne nne ya alọghị nwa agwa atụ ndị we nwa n'egbu anyị taa anyị jee ta n'ọhịa anyị beluche n'ọhịa aka anyị wee gbuo anụ gbara ajị amụ gidigidi gwuo ikolobịa ọ mmanwụ gara ile mmụọba anyị bada pụta mgbọrọgwụ n'ajọ ọhịa onye gba ọsọ dị na mụlọ ọcha akwa ogbu dike onye ma asọ dị asọ dị nwa ọcha mmaba asọ dị dike akwa ogbu ọcha akwa ogbu ibe mere mmanwụ kwaliti nwanne m mmanwụ ka anyị na-eme onye m ugo boys na unu akwa egwu na-enu ni onye m ugo boys na unu ebichego nna ga anya mmiri onye m ugo boys mgbe nna gị wara nị otu ga aka igwe mmadụ bịa a na-awụ ya dozbin ọ dị ka ọ ya bụrụ ebe obibi onye bute dozbin n'ọwali ọwụ ya n'ọgbụ na nna gị ọ dị ka eyi ebiri ya ebi mana n'ụmụ tata họbụgolu nkwo na-abụ ehe unu ebigolu n'ụlọ enu ni ugo bọsị onye mma igbo dike ngwongwo egwu anyị so mota integrity onye mụ na-ese ugo ebe ego na mgbagbu quality nwoji mada kene president odike onye ma mụ dọ na owu nji ọsọ onye ma dọ na nke m nọ owu nji ọsọ ni gidigidi gwoo ndị mma ebe anyị ikorobịa bụ mmanwụ galilo ịba tiriri.